Igbo ndị na-ekiri ife onyonyo a ya ka esi ezigbo nne ọnya niile nye ndụ mkpa anyị ụlọ ụmụnye supermarket ịghọtago ya na-egbusi ndị mmadụ a nọrọ etiki na ihe etida ọhịa ahụ ihere ya nwunye dị mba ahụ ya ụmụ chụgachuga ahụ ma gị ma pipia ịghọtago na ya ụtasị kita hazie ya ka watch si anyị eji ife oji so anyị awụnye ozi ka anyị si eme anya long life except to be ọjọ́ adịkwa na ya ụfọdụ a na-etinye crayfish n'ụdị ife ịgba nke a ga-alụ oge toxify ụmụ sobe ni nyamanyama n'ogiri ma ya ka na-rejisti more sweet food taste, more sickness it can cause. The more it tastes, the more long life and better health. Okay. So, what have you? What is okay for? That's it. Let them here. Sunshine. Oh yeah, we have the channel. Okay, we find. Oh, one second. Then we do. Then we do. Ọzọ nke ya bụ ezigbo ezigbo ọzọ omenala ọ bụrụ Gen Z kita ha gara akọt ya a na-esi esi n'ọkwa ọkwa ifuru ihe a nwere testi I'm going to get money. Yeah. Recipe. Red oil. Natural one ka never get it. Color that's why you one is sick and I try when we have vegetable very good. Place for a bit of now on the okay. Okay, good. Now on there. So yeah, stage I did your money. Watch.
ịtụ ọdụ kịta i were ya rie ji ha ụtọ ya alone sef very nice taste very nice that thing put as all the bitter okay watch and taste good wait yeah okay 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 mami ya iri wedi de ngwa nge ebozo no wala ko it yeah don't like you know it gonna do go on se go so age uzo kwa yake ọ okenye ozi ya bụ good what do you think in the comment section when I'm prof ezigbo onye Igbo